mma n'ọnụ na-agba nke ịtọ anyị na mmemme anyị kpọrọ omenala Igbo. Ọ ka bụ Maazị Ifeanyị Chukwu Umenna ihe onye nchịkọta nke mbụ na mmemme anyị nke a kpọrọ ilu Igbo, nkọwa ya nakwa omenala Igbo. Na nke ụbọchị atọ omenala Igbo ka anyị ji maka ya bịa. A maara na ịghọtara ihe anyị kọwara. Agbara ihe dị n'omenala ọ karịrị akarị. Agbara ihe dị n'ọdịnala ọ karịrị akarị maka ọnọkwa na omenala ka anyị si wee bata na ọdịnala, maka na etu ndị mmadụ si akọwa omenala wụ ọdịnala, omenala wụ nke a, omenala ọdịnala wụ nke a. Anyị wee na-akọwara gị ya ka ị nwee ike ghọta ya nke ọma. Omenala Igbo wee etu ndị si eme ihe ha dịka anyị si kwubu na mbụ, etu ha si ahazi ihe ha, etu ha si were kwado ihe ha, dịka ịbịa n'ịnụ nwaanyị n'ala Igbo dịka nsikwa bụ na mbụ. Etu anyị si eme ịnụ nwaanyị, mmemme ịnụ nwaanyị n'ala Igbo dị iche na etu ndị ugwu maọbụ ndị ofe mmadụ si eme nke ha. Ọkwa ya bụ omenala. Ama na ịghọta gị ya. Ngwa ka anyị jebe n'iru ka anyị fụ ihe ndị ọzọ dị iche iche. E nwere ịgba mmọnwụ ndị njiri bịa n'ụbọchị tata. Eze ericha na ji ndị ụga agụata na-eri, ndị akpụ orikwe nke ha, ndị ezinifite rikwe nke ha, ndị achịna, ndị ụmụuchu, ndị amaisi wee richakwa nke ha. Mkpụrụ ọchịchị ndị nọ na ngalaba agụata ericha na ji ha. Anyị nọzi tata bụ ụbọchị ụka ịgba mmọnwụ esetie, ịgba mmọnwụ abatago. Aga m ewetara gị ya bụ ịgba mmọnwụ dịka etu o si masị kwesị ekwesị, adọbiri ya na nkenke ka ị gbara anya gị Krismas wee mara ebe anyị na-abatawa kịta abanye ugbu a. Anyị gbata ịgba mmọnwụ, anyị agbata ogene ka m gosichaa gị otu o si were mgbatakwụrụ na mmemme iri ji ọhụrụ nke si n'ofu n'ime omenala Igbo eji mara Igbo. Nye ka m gaji chetara kịta. Ngwa, ana m asị ka ị gaa n'iru, ka ị gosi gị ka ị gaa n'iru, ka ị nọnye ụdịrebe igwe telivishọn gị nso ka ị nwee ike fụ ịgba mmọnwụ n'ụwa na-etu. A ga-ewetakwara gị ndị dị iche iche, ajọ ọfịa Nnewi, nke na nka, ịgba mmọnwụ ụga, ịgba mmọnwụ amaisi nke akpụ na ndị ọzọ dị iche iche. Ebe ndị niile anyị jere n'Ọgọst n'ụwa na ya bụ mmemme iri ji ọhụrụ agaghị ewetara unu ugbu a. Ngwa gaanụ n'iru ka unu na-ekiri ya ihe anyị na-eme na-ada unu mma. Nchịkọta anyị na-achịkọta na-adịrị unu mma. Unu nwee ike na-ebinyekwa akara na sọskripshọn anyị na YouTube. Ịtaịpụ ha YouTube, ije ebe a pres saachị ya Ifeanyị Umenna ihe, ịpịnyere anyị aka ebe a kpọka m. Anyị nwee ike ọ wee bụrụ nkwado pụrụ iche ị na-enye anyị ga-eji na-aga n'ihu ewetakwara gị ihe ọma dị iche iche si na omenala Igbo, ilu Igbo na nkọwa ya wee na-abịa. Demenụ, daalụnụ. Na-asụlụ egwu asụ dị n'ụma, na-ekwelu mekwe ma nke melu ngụpụta kacha ụtọ. Gbawarụ m oji, ya bụ ugwu siri ike rinne, gbawarụ m oji, mana ọ bụzi nka ka eji alị ya. gbawarụ m oji, Mbekwu gara malụbido, gbawarụ m oji, asị na ọhara kata ka ọ na-agazi. gbawarụ m oji, Onye ụwa enwe enyi ọma o, gbawarụ m oji, onye amụma radile na amụrịa. gbawarụ m oji, Ya na nkịta ọfịa bụ nwanne, gbawarụ m oji, anụ ufe bụ udene ka ọ na-azakwu. gbawarụ m oji, mana aja ara awa nkenu, gbawarụ m oji, ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ. gbawarụ m oji, Ịda mbabi na-agachi azụ, gbawarụ m oji, ọganiru arọ maka onye nkolopu obi. gbawarụ m oji, Onye igarabada bụ onye ruru abụ, gbawarụ m oji, ezulezu ememe alụlalụ ebe nchukwa. gbawarụ m oji, O ji ọnụ egbu ọjị saa, gbawarụ m oji, akpachala ekwe ọ gafela ọdụdụ oke. gbawarụ m oji, Ọ fụrụ dike aka gị ife ọkalụ, gbawarụ m oji, onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ akwụ. gbawarụ m oji, Bụ onye ya si n'ogwu maka na doji, gbawarụ m oji, ebe ama n'ife afụ na ọchaghalụkwa. gbawarụ m O oji, jiri ọnụ lechaa o were ilesalụ, gbawarụ m oji, okwu na-efifie were abalị megharịkwa. gbawarụ m oji, Ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu,
Gbawalu moji. ma ikuku bịa otunye unu n'ogbo mmiri Gbawalu moji. ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba Gbawalu moji. anasokwo ndụ ji egwu eti mmanwụ Gbawalu moji. mgbe ngana Gbawalu moji. mgbugbe gburu ọbịa Gbawalu mana moji. enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ Gbawalu moji. azụ anụ ka o buru igu ntị echie Gbawalu moji. isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ Gbawalu moji. chọọ nwoke na nwoke du n'obi Gbawalu moji. ebunu na nwoke na-eri n'ude Gbawalu moji. akakata akpọ ọkụrụ ka eji amadị ike Gbawalu moji. ọdụ ka mkpụrụ medọ na ibele mmiri Gbawalu moji. ebili tụcha na arụ mkpụ moruru ike Gbawalu moji. ọkpọchi ntị ka ejiri kee Gbawalu moji. na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu Gbawalu moji. ụganida ka ọdabụrụ na ama abụba Gbawalu moji. uzokozu arụ mmiri ogugu jajalala Gbawalu moji. ọkụ na-agbụ ite orugo Gbawalu moji. ologbo ezi n'azụ Gbawalu moji. kama na ọ na-edebekwa iwu obodo Gbawalu ka moji. okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi Gbawalu moji. agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ Gbawalu moji. orejere ife ọzọ sotu ife o ji bi ụwa Gbawalu moji. agụogụ kata bunye ya ụwa niile Gbawalu moji. anya atọ nwa nduru na akpa akịdị Gbawalu moji. ajọ na-achụ ụlọ akara aka n'ezi Gbawalu moji. osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu Gbawalu osi moji. nwebu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya Gbawalu moji. ma ọrịa gbughị ozu ya na ya were naba Gbawalu moji. na ya ghọta ọ na-edo n'enu Gbawalu moji. atụ nri ife na njuju ara ajụta ife Gbawalu moji. ebe ama na-ara ekpu afọ ime aka Gbawalu asị moji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa Gbawalu moji. ka pịachalụ ya ilo na ọya bara anyị Jajalu yilo. ebe o ọdụmma anyị awụchikwana anyị aṅụọ na mmiri. Omenala ka anyị ka na-ekwu banyere ya. Omenala chetakwa na ọ ka bụ mbụ Maazị Ifeanyị Chukwu Umenna ihe
mba gee ntị ị na-ege ntị mba omenala ejeghị ana omenala ejeghị ana ị na-anụ ka ọ na-ada ya mere ya bụ omenala ka anyị ka na-ekwu banyere ya. Ọ gịnị bụ omenala? Ịzago nke gị jekwe n'akara WhatsApp anyị jee ka ịza ajụjụ a, jekwe n'akara kọmentị anyị ka ịza ajụjụ a, jekwe na YouTube anyị ka ị sọskraịbụ na ihe mmemme anyị nụwa anyị kpọrọ ilu Igbo, nkọwa ya na omenala Igbo. Jee ka ije binye aka na sọskripshọn gị aha ka ị nwee ike na-enweta ihe ndị a niile. Ihe anyị jikọrọ bịa karịrị akarị n'ime this week, ya n'ime week anyị banyere. Ihe nchịkọta ihe anyị ga-egosi na ihe mmemme anyị jere eje karịrị akarị. Ịgba mmọnwụ dị iche iche ndị anyị jere, ogene dị iche iche ndị anyị jere, eji akwalite mmemme omenala, eji akwalite ihe gbasara omenala, ọ karịrị akarị. Ya bụ omenala ka anyị ji maka ịbịa n'ụtụtụ ụnụ a wee jụọ gị gịnị bụ omenala. Ịzago? Ana m eche gị na akara WhatsApp anyị, ana m eche gị na kọmentị YouTube ụnụ a ka anyị mara ihe ihe kpọrọ omenala. Dịka anyị na-ekwubu na mbụ ma ọ na-akọwabụ, abịakwa na omenala ihe nke ahụ a na-eme ejiri mara ndị, ọ dị iche na ọdịnala. Abịa na ihe dịka ọdịnala, gịnị ewu ihe a ga-eji gasị na ọwa ọdịnala? Ya bụ ebe na ọdịnala o nwere nkwenye dị iche iche ma isi na omenala pụta banye na ọdịnala. Dịka ndị Igbo na-asị kedu ihe bụ omenala ka ihe bụ ọdịnala. Ọdịnala dịka ọdịnala a ga-asị kere mmadụ nwere ike isi ka ọ kọwaa ọdịnala dịka ihe ndị agha dịbadị n'ala Igbo, ihe ndị agha dịbadị n'ala Igbo dịka etu nsi wee were echichi ichi ọzọ wee maa atụ. Echichi ichi ọzọ dịbara n'ala Igbo, ya bụ ọ bụ ihe ndị oyibo na-akpọ age long tradition. Ọ dị gboo ọdịnala nwa ọ dị gboo. Na ihe dịka ịbịa n'ọdịnala, abịa na ihe dị n'ọdịnala enwere nsọ, ihe a na-akpọ nsọ dị iche iche. Ma na-ịbịa n'ịkọwa ihe dịka ọdịnala, nsọ dị iche iche dị na ọdịnala a na-asọ n'oge gboo. Ya bụ ihe dịka nsọ ala, nsọ obodo, nsọ chi onye ụwa, nsọ mmụọ, nsọkwa ihe mmụọ, nsọ mmiri na nsọ mmadụ. Ihe ndị a niile bụ ihe eji mara ọdịnala. Ndị Igbo kwenyekwara na nwere ihe a na-akpọ ọdịnala, onye ahụ ihe eji mara, ọ pụtara ihe ọdịgbo dị n'ala Igbo. Ha nwere nke a na-akpọ agwụ, mgbo, ngene, ojukwu, elu, ala, nwụchazi ụzọ arụsị dị iche iche ndị nna nna anyị ha na-efe oge gboo. Ndị aha bụ ọdịnala, ihe dịbụ n'ala tupu anyị abịa. Ị na-aghọta ya? Ya mere a sị na agbaji otu ohu ajawa, amakwa m nke m ga-ekwu ịtabi ile. Ọ dị ka m ga-eje dọbiri ọ bụrụ ofu ogene ka wee kene ofu ogene were nwere aṅụrị. Ya bụ mmemme omenala Igbo nke anyị batara n'ụbọchị tata. Nye anyị nkwado pụrụ iche ije n'akara YouTube gị, ịsachịa ya, nwere ya afọ akara sachin, taịpụọ Ifeanyị Umenna ihe enta, ịbanye aha ebe ahụ efuzie ihe mmemme ndị anyị mebiri gboo, ndị anyị ka na-eme ọfụ na ndị anyị ka na-eme eme. Ịkwado anyị n'ụzọ pụrụ iche site n'ịpị ihe a na-akpọ sọskripshọn gị, kpọnye kpam ide akara ma ọ dịghị mma ma ọ dịghị mma, enwere etu osizi akọrọ edozi agbazi etu ya kachasị mma, ịkọwara anyị n'ebe kọmentị anyị nọ. O nwekwana ihe ịkwado anyị nke ọma site n'ide ihe dị mma, ndị mmadụ ga-ege ntị wee nụ si na nwatakịrị enụwa, nwoke enụwa ọ na-agbanịkwa. Nye anyị nkwado enụwa zuru oke. Omenala Igbo ka anyị gara n'elu ya, perikọma na-enye m olu na ntị echiro m, ana m anụ ihe ị na-ekwu, otu a ka ọ dị. Emine Prince Ikurugunu. Emine Prince. Shaman West. Emine Tibai. Okay, one. Ada mi fe. Ada nanu. One menilu. Prince Onaso. One
n'azụ eminent weze maka bright chimezie ihe wee jewe eminent imere ka eminent eme ya o mere amara ụbọchị olo ihe mmanwụ kwuru erike mana mmanwụ kwuru etinye mma oke onye ka o si be eminent na-eje agbaka esoja anọta ndị njem oke nwa anyị ga-akpalite obi maka na anyị ga-akpalite asị m ka m egwu nwa ga-aghọ ọnụ mafia amama nna m ugogo eminent prince ịma na egwu udoro gị anya eminent nne o ịnụrụ ihe na-ada chiche yọchi mana mmanwụ jere ọgụ arụsị jere ọgụ na-enye bụ ọnụ ya oye odosiri bụ mmemme ma ọ yọrọ tụtọ arọ chinyere m inine o chinyere m eminent prince na ya ekene eminent prince na ya ekene oke nwa nweze na ya isi ụlọ eminent nwa nweze na ya isi ụlọ ebe nwata nọ na ya teta ụlọ ebe nwata nọ ya teta ụlọ eminent na-ebu mmanwụ inine o chinyere m ewo nwanne ewo nwanne eminent ewo nwanne eminent ewo nwanne eyi ịma na anaba anụ wee dele ya leta o ọwa na fonu kama nọ gị nata ezuka ife dị na-eme na onye chegbu oge bụrụ oje ọnụ di ya adasị ya ọrụ adịkwa n'ibe ya arụ adịkwa n'ibe oji nwanyị oji n'ibe ayala ya mgbo eminent gee ntị asị m ndị ashịrị ga-ashị ike ga-agwụ ndị ashịrị asị m adị ife mekwara gị eme adị ife emela aka ọ na-ejikọ n'ọsọ eminent n'aka prince onye emebe ife ya jide ebe ọkwa ezi owere ji ọ ga-abụrụ onye bụ eminent ndị asịrị ga-asị ike ga-agwụ ndị ashịrị kenelu m bright kenelu m bright chimezie ọkwa omenala o ezigbo ohimo ọkwa Odenigbo bright o omenala dị mma kenelu m bright bright lọzọ ọkwa Odenigbo ọkwachi lọzọ bright o omenala dị mma bright nwezi olu mekene ihe niile n'ese bright nwa mama eminent nweze kenelu gị bright nweze bright chimezie odogwu n'Imo steeti keneme kene gị bright nweze mmanwụ na-eme ụgbọ ọmọba eminent nwa mama eminent na ị ga-adị ihe ya biko gotere m akwara anụ ọkwa ya kasị mma sawanje maka na ọma ndị mma ayaya sawanje yabachukwu kelo eminent nwa mama Prince odogwu n'ezi owere jide ebube eze omeọgọ ojimoto eme ọgọ odogwu eminent ịma na Someone even to tell woman I never fall for sawanje ha na nwa na-asị na ha ama mkpekpe anyị na onwe ya ama mkpekpe n'ụwa ya ma ọgụgụ igbo gwala agụ n'ụzọ eminent west gwala agụ n'ụzọ eminent west gwala agụ n'ụzọ echichi imezi odogwu n'ezi gwala agụ mana asị m ijebe ejebe ije awale gwala agụ n'ụzọ bright gwala bright chimezie Imo steeti gwala agụ n'ụzọ ejeki nwamba gwala agụ n'ụzọ aka na-eshi gwala agụ n'ụzọ aka na-akpa okene gwala agụ n'ụzọ ha na nwa na-asị na ha ama mkpekpe anyị na onwe ya ama mkpe eminent praise oti aji ife mena ga-eme eminent yo eminent praise odo asịrị idebe ejebe ije awele ofe ga-amachi ihe
onye ilo na-eme na nkịtị onye ya na chi dị na mma ife na-eme ya cha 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 asị m ihe ọ bụla ị na-eme n'elu aka chukwu n'oso ga-eje aka na obi n'igwe na-agba fest ebe na-ebiri isi n'ọnụ m ekele ezi maka bright chimezie ebe n'ebe ejewe egbu nwere onye mgbachigo onye bụ mkpụkpụ na n'efu ebucha arụrụ emeghị isi ka o merụ dị iji ya rụ na ife ọ kọrọ n'ubi onye gara ibu mbụ ụlọ eminent prince na ozi ekene ka m jiri bịa amarụsi ebingo oke nwere nkwa mmadụ ka eji aka onye bụ nwanne nwe na-edu onye ọma na-eji ire ọgụ n'ọgbọ ọgụ onye ọganiru mmadụ na-asụ ụsọ ọnụ egwu m ka ibu prisi dụla esi bịafụ m n'ụlọ si na fọziri ka ego ya eme si na so wara ka ọrụ ụsọ oruro ife na ya egwuju chi ha ọ dị m ka ọ na nlọ mana ka makụ n'aka n'ụzọ onye katara iru debe azụ ọ zara okwu mkpọrọ ụlọ zana mbaza nke ego prisiri isi ala gbatị aka onye chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada ụmụ ibi ezi were ziri n'ahịa aka ọzụta ihe otu isi somije somu ndokwa na amụjugwara m obi o nwere onye si bịa gbara ọla iru agaghị ịkọ ya ezi maka breti chimezie breti na mụ na gị kpọrọ iru ndụ asị m meri ikwu meri ibe ifinye gbukwanadụ onye chọrọ ụka ọ ga-eme ụlọ ya nwụkwa dachi ụzọ onye duru ife iji wee dị ọrịda n'elu ido breti na-enu echi oyi unyi ihe ọgbọrụ ufio niile maka na iro na si na-egbu ana emineti pụtara gbafewe gbo oge oti emineti ịdịrị m mma ho emineti ịna-emerụ m obi sazi ọchakapụ this morning, I so love I see you, the love of God. I mean, I touch a cup. Makada mama, Abu na jogi makejaki. O jere sabati Ubo singala sabati Umule gwaguru na sabati Emineti bobara melaika Hey! Ejaki wamboko
ọdụmma eji n'aka nke ọma na ya bụ mmemme masịrị gị, ya bụ ịgba mmọnwụ n'oge na aha masịrị gị nke ukwuu, ya bụ mmemme ndị a niile achịkọtara gị n'ụbọchị tata masịrị gị nke ukwuu. Ana m ekene gị nwa wepụtara oge gị sị ka ibinye aka ma nwee mbinye aka na sọskripshọn anyị, taịpụọrọ anyị ma laiki ya mmemme anyị. Ana m ekene gị nwa gị ana m ekene gị pụrụ iche, ana m ekene gị ebe ọ pụrụ iche. Ana m ekenekwe ndị niile bụ ndị dị iche iche na-eweta mmemme na omenala gbasara omenala Igbo iji akwalite asụsụ Igbo, iji akwalite omenala Igbo na mmemme YouTube anyị. Unu karịrị akarị, unu na-agba mbọ. O nwere nwata ibe m bịara na-agụ agụmagụ dị iche iche na ya bụ akara na ihe YouTube. Abịa na Trinity ọ kọwara gị etu esi wee dị mmemme a gaji ime n'izuụka na-abịanụ, ma ọ bụ ndị ọzọ a ga-achịkọta gị n'ime izuụka anụwa. A ga-ewetara gị kpọtụrụ gị aha nwa amadi nụa na ndị ọzọ dị iche iche na-akwalite mmemme asụsụ Igbo, ndị ọzọ na-akwalite mmemme ilu Igbo, ndị ọzọ na-achịkọtakwa ilu Igbo, nkọwa ha nakwa omenala Igbo na ngalaba YouTube dị iche iche. Ana m ekene unu. Ọ ka bụ mụnwa bụ onye nchịkọta nke mbụ na mbụ maazị Ifeanyị Chukwu Umenna ihe na-asụnụ ka ọ dịbazienụ. Ndewonu. onye chọrọ nke oge kwadachi ụzọ onye ji gị amụ ije ọ ya adalili ngwọlọ ọfọ tigburu ụga ajọ mmadụ ana m eli elu gị ndị ilo oke na osisi foro ga atụ nkwe ufere ma dịrị ihe oke na onye jụrụ ife dị wee dị ọrịga na-eme ido yarịba ka alụrụ ewuo na-ehimechi n'ụgbatịpụ aka gị ihe ọ gbara ufio niile odogwu iro na-asị na-egwu ana ọfọ na ogwe nweru mkpochi onye mana lọka ị ga-abụ ọgaranya mana ife na-esi n'afọ wee mere ana m ebe kwuchi okwukwe asị m n'iru mmụọ na iru mmadụ asị m onye abịa gbaghara ụgọ ọgụ arọ ọgụ n'ọgbọ ọgụ onye ọganiru mmadụ na-asụ nsọ ịkatara ọnụ egwu m nke ịbụọ ọdụụlọ ese bịa fụ m n'ụlọ ọsị na fọziri nke ego ya eme ọsị na nsogbu ara ka ọrụ ụsụ n'ọrụ ụlọ ifefi na-ata na ya egwu duchi ga-atụ ọdị m ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ onye katara iru jebe azụ ọ bịara pụrụ m na ndị ụzọ ọ dara okwu mkpọrọ n'ụlọ sana mbaza nke ego ifi ya dịsiara gbatị aka anya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọdakwuru ọsị were bine n'ahịa aka ọ sị ihe bụ mmadụ odubefa siri ya mina
kwa na ọ mụjukwuru m obi o nwere onye si bịa gbara ọla iru agaghị chọọ ya mụ ọ bụ ka gị jele onye ukwu seje mba ugogbe ndị afọ ụzọ ọganiru bụ maka onye udo ijebe ije awele ọsị ndị ụkwụ apụ na ga-ama ebe ị nọ n'isi ụgbọ oke bi na ya ma ntụ ọkwa gị si m kenelu gị ndọmi jeje mba presi injinia atụ eze n'ugbo ọsị igbo ndụ odogwu o ji ala ati agwọ ya ọganiru bụ maka onye udo presi atụ eze na mụ na gị kpọrọ iru ndụ asị m meri ikwu meri ibe o ife ihe egbukwa n'aka onye chọrọ ụka ọ ga-eme gị ya nwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije ọ ya dalili ngwọlọ ọfọtigbuoru gị ajọ mmadụ ana m erieru gị ndị ilo osisi fụrụ ga atụ nkwe ufere ma jiri ya onu onye jụrụ ife iji wee dị ọrịda n'ebido ya rịba nke arụrụ enu echie ya unyi a na-agha ya aja ịbịa n'ịgbatịpụ aka gị ihe ọgbara ufio niile ịma na iro na-asị n'egwu ana ọfọ na ogwe nweru mkpochi onye ma na odogwu ga-abụ ọgaranya ọzọ igbo ndụ pụtara tofewekwa oke ana m ebe kuchi okuke n'iru mmụọ na iru mmadụ asị m onye abịa gbarụ gị ọgụ ọpụpụ na mbata gị isi ga-aka gị arụ onye si ụlọ bịa ya atọ ka njebe na Nnewi ka nje zutezi odogwu Chief Kretus nwa Ibeto